Ndị be anyị, ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ụwa Dị Omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ mgbe ụkọchukwu na-ekwu ihe ihe Nonso na Chinwe ga na-ekwu, nke ọ sị, ike niile bụ n'aka gị ka ọ dị, ma nke dị n'elu, nke dị n'ala, na nke dị n'okpuru ala. Onye ị kwụ n'azụ, o nweghị ihe na-eme ya, mana onye ị kwụghị n'azụ dị ka ahịhịa kpọrọ nkụ. Anyị arịọ amara gị n'ebe Nonso na Chinwe nọ. Bịa buuru ha ụzọ ma kpeere ha azụ. Ka aṅụmiyi a ha abụọ butere Ka aṅụmiyi ha abụọ a butere ha eziokwu na ịhụnanya. Ihe anyị bịara bụ ka udo dị. Onye ihe onye ma, ya mara ya. Nke onye amaghị, ya amala ya. Maka na ọ bụ udo ka anyị chọrọ. Onye cheere anyị ajọ echiche, ya laghachiere ya azụ. Onye bu ọgwụ bịa ebe a, ya laghachiere ya azụ. Onye chọrọ ihe ọma ga-ahụ ihe ọma, mana onye achọghị ihe ọma agaghị eji anya ya ahụ ihe ọma. Onye ọbụla aka ya dị n'ọnwụ Maazị Ejike, onye ahụ jiri ala zere mmiri. Ọ bụrụ nwoke gburu ya, ya were ala zere mmiri. Ọ bụrụ nwaanyị gburu ya, ya were ala zere mmiri. Akwụkwọ Nsọ chọpụta onye ahụ ụbọchị Eke, chọpụta onye ahụ ụbọchị Orie, chọpụta onye ahụ ụbọchị Afọ, chọpụta onye ahụ ụbọchị Nkwọ. Mee ka obodo mara onye ahụ. Onyenwe anyị, ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ. Ngwa ngwa ụkọchukwu kwuchara okwu ma na-eweta aka ka o nye ha abụọ mmiri nsọ, Chinwe dara n'ala bido rịọwa arịrịọ na-ekwu ka ya kwuo eziokwu. Ndị mmadụ niile gbakọtara na-elele Chinwe n'ihi na ha amaghị na ọ bụ ya mere ihe ala na-asọ nsọ. Aka kpara eze udele, o kwuo onye chiri ya ọzọ maka na maka ọ na-abụ a hụ ihe diochi ọ na-abụ a hụ ike diochi, ihe o tetara na nkwụ anaghị atọzị atọzị ụtọ. Chinwe nọ n'ala na-arịọ ụkọchukwu na ndị obodo ka a gbaghara ya n'ihi na ọ bụ ya gburu Ejike. Chinwe kwuru na ọ bụ ọgwụ o tinyere na nri ka di ya wee hụ ya n'anya ka o riri wee bụrụ onye nwụrụ anwụ. Gbanịa ka ị chọpụta ihe mere n'ime akwụkwọ a. Ndewonụ!